Mama isi n'iwe ka mụrụ anyị na-ese n'obodo mmiri kelee malụ arụja dị anụmụ mgbe anyị nọ na iru anyị ngalaba jikọrọ n'ama agwa soft kedu Oyam bara. Kedu onwelebe wo Oyam bara. Asị m onwelebe wo hapụ itu ma na mụ na nga bụrụ ọgbọ onwelebe wo Ị na-ajụ m keri angụlọ ma gị malibi na-eme ọnọgọ ma n'ụlọ bụ ndị ya bụ mmụduru alụmanụ nwe nwe n'obodo eche m na mgbasị ndị ka ezi abalị nwere ngalaba mgbasị nwa ma ụnụ ma mmadụ ọma ma ewu ike ma ngwongwo tigo musa aga nọ ndị bụ onye ọnụ okwu ya ọ bụrụ ndị isisi esezimigbo ọkwa ndị bụ Chudi Okori anyị kpọchili ya ọgwụnụ kpochili ya kedu ihe na-eme n'ebe onwere eburu n'aka m ọkwa na nsị ka ndị anyụ ya bụ omete gị ihe nsị n'ọkọ mpe onye mgbara nwere rapụ okwu ihe onye hụrụ nwa abụrụ Igbo amin ọ bụrụ iwe na di ya nwetagodu nke nwiji ka ezi ọkwa na ihe anyị natara Chudi Okori mbasị ka nnene ka mmalụ ihe na-ekopụ rapụ okwu ka mba ya zie ilo na mehụ anya dịka ngalaba niile anụ ya isi gị na ngalaba niile anụ ya mmadụ dịka mmadụ ọma unu ncha niile kwunuru ajibe Chudi Okori ejibe sunu ncha bịa ọkwazụkwa anyị mụ gị unu na-enye na-agwa Igbo ntị ọzọ anụ na Igbo ntị anụ ya na ndị ekpotu ode Kudu ọnwa dị ire ekwuru ya nwa nwalikwere amụsị kebe si wata na ime ebe amagọ m iwe mmemme ndị mkpọ mmadụ ọma ngalaba kpọọ ewu ike anyị tinye iwu a machilile nwa n'obodo ụrụ obere gufu nwee nsị ka nsị